Igbo bụ Igbo, ekenekwa m ụnụ. Ndị isi ojii gbara gburugburu n'ebe dị iche iche n'ụwa niile, ekenekwa m ụnụ. Nke bụ eziokwu bụ na ife omimi maọbụ the history anyị na-ewetara ụnụ n'iru akwụkwọ a si from ebe tọrọ atọ, bụ na nke eze aka ji ọfọ Igbo niile, eze Chukwuemeka Eri, ya nwa bụ eze nke 14 n'ala Igbo, ya nwa bụkwanụ the current eze nọ na the throne. So ya bụ ụmụnne m, the history na ife nkọwa anyị na-enye ụnụ n'iru akwụkwọ a si direct from ebe tọrọ atọ, o si direct na obi Igbo niile, o si direct na nke aka ji ọfọ Igbo niile. Anyị anaghị akọrọ ụnụ akụkọ ụgha maọbụ ka anyị wee kwuo na ọ bụ Anambra bụ isi Igbo, mba, kama ihe anyị na-agwa ụnụ bụ the fact. Ndị nze na ọzọ niile a n'ebe a abụrụ just ndị Anambra steeti, ma ndị Ebonyi steeti, ma ndị Imo steeti, ma ndị Enugu steeti, different steeti ka ụnụ fụsịrị n'ebe a, ọ bụrụ sọsọ ndị Anambra steeti. So ya bụ ụmụnne m, aka ji ọfọ Igbo niile bụ eze Chukwuemeka nri, mana anyị bịara ije a, ọ kwadokwenere anyị, nye anyị nkwado pụrụ iche, kọwakwara anyị ife dị iche iche o nwere ịkọwara anyị, wee dị ndị otu ya ka ha kụziere anyị ụfọdụ, kọwapụrụ anyị ndị fọdụrụ afọ. Ya bụ ụmụnne m, shiakwazianụ this very video. Nke bụ eziokwu bụ na anyị ka nọkwa na Agbanabụ nke dị n'Iri Kingdom dị na Anambra steeti, which was said to be the miracle river. A sị na ife ọbụla ị bịara na mmiri ayọ, na nke bụ eziokwu bụ ijiri obi dị ọcha wee bịa, jiri aka dị ọcha wee bịa, na mmiri a ga-emere gị ya bụ ife. Mgbe na-ayọ Chukwu okike abịa ma ka onye anyị amara ikwudozi ike n'ihe aha ya eme anyị ka anyị bụrụ mmadụ, ka onye anyị amara ịdị focus na ihe aha ga-eme anyị ka anyị gaa n'iru. Chineke ji ike niile, biko bunie anyị enu, bawanyekwa ihe ọbụla anyị tinyere aka anyị na ya. Anyị na-arịọ gị, ebe ọbụla anyị na-esi na mejọ gị, biko gbaghara anyị ma gbazie anyị olu. Ọ bụrụgodu na anyị efu ụzọ, biko chekwaba anyị, duba anyị, ma ekwena ka anyị nye ihe ọbụla maọbụ onye ọbụla ohere idughachi anyị azụ na mmehie anyị yọtagoro gị amara na ya. Biko wepụrụ anyị nsogbu dị iche iche, wepụrụ anyị ọgba aghara n'obodo anyị, mee ka udo dị n'ala Igbo, ma nye anyị amara inwe nchekwube na ikwudosi ike na gị. Nekwe nwanne anyị nwoke bụ Ọhamadike, biko ka amara gị na ịfụnanya gị pụta ife n'ebe ọ nọ, ka ọ ga-abụ n'ikpeazụ otuto niile ga-adịrị aha nsọ gị, ebe aṅụrị niile ga-abụ nke anyị bụ ụmụ gị, n'aha Chukwu okike abịa mapụrụ ime ihe niile. Ise ise ise. Ịma na ndị be anyị afọ ebe ị mere ife dị otu a, asị na ị na-agwọzikwa ọgwụ, mana nke a bụ ife dịrị fanwa, maka na ndị ụka na-abịakwa na ya, ndị ọdịnala na-abịakwazi na ya, enwere onye ọ sọrọ nsọ ịbịa na ya, everybody na-abịa na ya. Ordinary people na-abịa, ndị mmadụ na-abịa na nke onwe ha, ekperechi ha, ayọchi ha ife ha chọrọ. So ọ bụrụ jos fọ ndị omenala. Ọ bụrụ na anyị bịara n'oge dịka nna anyị ukwu dị in charge for tourism n'ala Igbo na Iri Kingdom si wee kwu, ọ bụrụ na anyị welitere ọkpa, na anyị ga-afụ ma ndị ụka dị iche iche nọkwa na ya bụ mmiri, fụkwa ndị ọdịnala, fụkwa ordinary people bịara ekpere onwefe ekpere na dị mmiri, maka na asị nọ the river of life, the miracle river, na ife ọbụla ị yọrọ na mmiri a, ite obi dị ọcha, aka gị dịrị ọcha, na mmiri a ya emere gị ife aha. Asị na ọ na-azọ ndị Igbo ndụ nnukwu, na ọ na-emere ụmụ Igbo ife, ndị ji ezigbo obi bịa, na ọ nara egbu mmadụ, ọ nara emere mmadụ ife ọjọọ, naanị ihe ọma ka ọ na-emere ụmụ Igbo. Si unu Igbo bụ Igbo, ya gazienụ. Enwere onye anyị na-eri nke ya, enwere onye anyị na-emegidekwenu, ọkwanụ ka ọ dị mma ka anyị na-eme. Bikonu, ọ na-atagịkwa na m na nna agwọsi ọgwụ ike na ọ na anyị na-ewepụtara unu ụmụ ife dị iche iche dị n'ala Igbo. Si unu ụmụnne m, unu n'anya, ọnụ ya afụkwa, enwekwa ndị busi efi, ihe dị iche iche abịa Thanksgiving na ya bụ mmiri. Enwere onye dị nchaji na-alụ ọrụ special na mmiri a. Mmiri a dị open to everybody. Ịbịa kwuo mkpa gị, kwe ya bụ mmiri nkwa, kwe ya nkwa na o mere gị ihe dị otu a,
na ihe eji ihe dị otu a bịa kenee ya. Ụnụ wọchị, ụnụ ya afụ ndị kpụsi efi bịa ma ihe dị iche iche ha bịa na ya bụ mmiri. Ihe ọbụla obi ha gwara ha mee, ha mee na dị mmiri. Ọ bụrụ mmadụ niile bịara na mmiri a nwere onye kpọ ya wee bịa, maka na mmiri a bụ mmiri dịara nwa afọ Igbo niile. Onye ọbụla ka nkom. So na ụmụnne m, ọ dịkwanụ, ya gazienụ. O wee bụrụ ya, Igbo bụ Igbo, ekenekwa m unu ọzọkwakwa. Nke bụ eziokwu bụ na me and my team decided to go on with the project Discover Igbo Land. Anyị na-eme all these things to show our brothers and sisters ife dị iche iche dị n'ala Igbo ha na-amarọ na ọ na-eme exist. And the only way unu ga-esi support anyị to move forward is by sharing our videos. We are spending a lot of funds and our time to make all these videos for you guys. So the only way you can support us to move forward is by sharing our videos, and make sure you give us a follow if you're not following us already. Keep in touch with us because more videos are dropping soon. More episodes are coming on what we have on our land. Ife ribama dị iche iche dị n'ala Igbo. Si unu ụmụnne m, daalụkwanụ. Kabakwa n'alụ, fụnụnụ na share our video. Daalụnụ.